Robot HM boy him. So if he na chi make it out, keep up and kaku okay, de. Nesiano mania can wag. How mazable one number? Onya bag and a cambo. Oburu eke, if Obura, him we keep on your buru eke, and we may see Boburu. Look at that. Keep up what you the money. We finna make it. Who keep it? Robot if happen, ne? I just there. If Okuma, Okwanji will be over there. Me, Juana. Here, man, when I imagine I can do them, na bagana, and Mechakamona give. Mama. You could catch on, you could brook Ozuke. You could eat from my friend. Just look at yourself. He bragram we won't conquer, Bungoque. Ordinary thing no one's even got water, hand prayer like this, same how babu. Hang your back, what are friends for? As a friend in need is also a friend indeed. I can't make kitchen, but busy a fool. A great kitchen waterproof sack is actually for good. Yes. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday. Happy birthday to you. How old are you now? How old are you now? How old are you now? Happy birthday to you. Too much. Thank you. Let's hope me appreciate. I celebrate your birthday. Did me celebrate my birthday? More than Chicago don't care. Where Chatazen can me celebrate here. Hi, darling. Thank you. Only you go stick it. Nine from the Nanya. Only from Madnanya nature. Udi henda akwyotago. You don't celebrate her. Come on, one can celebrate her. I get you go say that I love you from the depth. In fact, you can't hold him go. One is Samaria, Nemo Mirio. One is Samaria, Nemo Miri, come one. Nemo Mirio. One is Samaria, Nemo Miri, come one is Samaria, Nemo Mirio. You did the mark. I want to say, Jesus, that comes. Go back. Let's go. J-E-X-U-X. Jesus. I know. Oh my God. Sir, I'm my Ajubo.
prosperity, togetherness. Love you forever. I don't want to love. Thank you. Niki kwa kanya tu ya mama okisemea na baby. Mbang. Ako nkaho. Mbanye mke. Hey! Biko tunachoga moyo meru kiki yo kwa ya. Nikita. Sai deba anaru ya. Hi. Mgbe gwa na-agụ mgbe ahụ na Baịbụl. Nwaso. Nwanyị Samaria nye m mmiri. Nwanyị Samaria nye m mmiri ka m ṅụọ. Nye m mmiri o. Mmiri anọ nọ nke a na ị ga-echenjizi ya to mmanya m. Nwanyị Samaria nye m mmanya o, nwanyị Samaria nye m mmanya ka m ṅụọ. Ngwa nye m mmanya. Nwanyị Samaria nye m mmanya ka m ṅụọ. Chicken say good. Ngani biche kwa kwa? Mama ya baba. Wow. They can do model. They can't do you. Cabo com uma bola. Hey, thank you very much. Nenu no video ne jeron dozo. Na ho ha na court cake na mmanya. Abam no go oge ru mbo ya buzo mwa. Na court cake na nwa wine. Hey! Nna, ibalira agbali. Thank you. Oh, kugozie. You go to now from the nine. Yes, I love you. Biko no na. Ile ko ihe ji wore enyi m. Nyere m aka me achieve ihe am chọrọ ime. Let me possess my position. Help me remove this man from my way. Gị gba m nkịtị. Ya ihe enyi ga-emere enyi ya. Nyere m aka ka m wepụ gị aka nwaanyị Samerita bụrụzie nke m gị jụ. Biko nụ na biko ka m na-arịọ m egburu gị onwe m. Robert nke ị na-akọ ihe a uche ga-adịkwa ya. Robert mmewere ọbara tetọ aka m kefe na-akọ ife a nyere gị aka gbuo mmadụ uche ga-adịkwa ya. Enwu mmanya ka ọ gịnị mba ekwukwa n'ihe gị danya m ayọ gị biko o kwefuru ihe a m na-arịọ gị ọwụ na ọ dịghị m mkpa agaghị m ịdị na-ayọ gị like this biko ngwa enwe ihe mere nụ ngwa nyere m aka gị nyere m aka anyị memela nwoke a ihe ọbụla m ga-eme iji hụ na ọchọ mma lụrụ gị ma ya kwetara ihe na-agwa ya I will do it. I will convince her to marry you. Are you serious? Maka Chineke m ga-eme mkpụtọ gbuchie m ụzọ. Ka ị ga-esi wee how sure ka ị dị na ọchọ mma ga-ekweta ka m bụrụ di ya. Enwere ihe ọchọ mma m gwara ya na agaghị ekweta ka ime ha ana m ihe a just megodoro m nke a m na-arịọ gị tiri m aka ka ime me na nwoke a then mụ na gị na-abụzi anyị team together mkpọtara gị ọchọ mma ihe ọbụla m ga-agwọsogoro na ọwa egwu ihe ọbụla ọ chọrọ ka m merie iji hụ na gịnịkwanụ ka ọchọ mma laikiri gị kama ihe ọ na-ada complain ma ụmụ ihe sika ndị a ma ihe Igbo ndị a na ma isi gị otu ịdị achọghị onye dị tụ ọ chọrọ onye isi ruru ala mana ngwa ha anaghị ngwa esa na ihe ndị na-enwe ihe ọwụ na ihe just ihe iji eme ihe egwu ma ihe artist kwesịrị mana ihe ahụ just ihe yopi. Yes. Oh, ihe yopi. Biko no my brother, biko help me. Ka iwepụga nwoke a. I can't wait to see this man gone. M ga-eche maka ya. O so far ihe otu ọ bụrụ otu a isi wee kwu ya oge esi wee mee nsogbu adọrọ m ga-eche maka ya. Thank you biko. Nwere m ike ịbịa na ya dịsoro gị ka anyị na-eche together ka ị nwee ike iche ya ọsịsọ. Ihe na-esokwanụ m abịa eche together. Cheta m na obi ekwe. Den anụgonu m na naba n'ụlọ nna ka mụ aja chee ya eche. O nwere ike ịma nchenwe ihe ọsịsọ ka anyị ga chekọsa ya together. Nke bụ ichekọsi ya together ewu cheta m na obi ekwe. Nwoke m nababa unu. Ị na-achọ m okwu. Ị na-achọ ka anyị nọrọzi ebe a chewe ya. Mba daa ka anyị nọrọzi ebe a ka anyị chewe ya. Ihe ọbụla ichekwa. Nee ka anyị na-eche na
Asị gị gba ọgwụ ị ga-ede maka siga ahụ. mmadụ. Ị ga-ede maka gị kwere m mmadụ gị nyere maka ka. Ọ sị mụ bụ bịa dị anyị, nye kpọrọ m nne gị ugwu. Gịnị? Chere zero ụwa ka a na-akpọ gịnị? Kedu ihe ị gaghị ezu ike na be gị? Every day ị na-agba na-abịa here. Onwe ihe mere gị ebe a? Ị rịala gị here? Ka ihe na-abịa ebe ime every day? Ụsụ mekwa gị ọnụ. Mụnwa Ezigbo ụsụ na-akwakọ ime ya ọnụ. Ị na-apụọla? Ịhụ Starboy ka m ka ị na-amụnyela aka. Ị na-afụkwa saiz ya. Ife nna agwa okwu ndị odogwu dị ka m ịfụrụ madam gị ịfụrụ ka ọha n'ogo. Ipe mpe mụ na gaghị ikwu okwu banye mụ na ka ije kpọọ madam gị biko. Na-akọ akọ. zero ụwa. Zere enu. Kedu ihe every day na-abịa here? Ka ebe supermarket ọ na-abụ azụrụ ahịa pụọ abata azụrụ apụọ. Zero ụwa gịnị ji gị ebe a? Ihe ji zere ụwa ebe a bụ na zere ụwa na-aga ebe efunu gị ebe zere ụwa na-aga na ọ bụrụ mission ka ọ na-aga. Ọ mission ka nnọ. Afụla m gị. Ị na-achọ uru ebe na-etinye ihe akwa ya. Ị na-achọ uru ebe ị na-enweghị ihe idewere. Ka njikere gị. Madam ma o jigo ụgwọ. Ịgwa m ka m setụlụ gị ka isi ebe a pụọ. Ịfụrụ m n'iru m. Keche biko ewekwana iwe ka onye ya esetụlụ m. Ọ bụrụ na madam jigo ụgwọ ịgwa m menye gị ego ka ị pụọ na ị na-edistọb karịa na this compound. Achọrọ m ya, I don't like it at all. Ya nwoke mmechi ọnụ ịsọ maka na akpọsa gị n'ezigbo gate. Ịgbakwa ụdị ndị dị ka gị ime ebe ha na-anọ. Ihe kwesị bịa isi n'afa gị nwoge nke n'afa gị a. Afa m bụ Samuel Sami. Iwu idiot. Ama mụ na ndị ozi enwe problem. Nọmba 1 kedu ka esi wee were afa dị na Baịbụl wee were ya wee bụọ gị. Ị na-apụọla. Ebe ị kwesịrị ịdị na-arụ wụ na ị kwesịrị ịdị na-arụ n'ime ọchanja. Ma na ị na-akpa alụmi. Mụnwa. Ọ ife ma na ị na-ebu beans. Ọ na ị nọ na mọchụarị. Ọ dị ọla ị kwesịrị ịdị na-alụ. Ị kwesịrị ịnọ n'ọmalịcha geeti dị otu a. Geeti ya nwa ka gị mma. Nsogbu adịrọ. Ikwụsịgo? Jee kpọọlụ madam gị ekwụsịgo m. Ikwụsịgo? Ekwenukọ. Zero ụwa. Zere ka ngwa nke bụ eziokwu. Afụgo m na o nwere different thing ibu n'obi na-abịa here. Mana ka ngwa nke bụ eziokwu n'iru Chukwu na mmadụ ọ ga-awa ọkụ. As long as ma Samuel the Sami nọ here ọ ga-awa ọkụ. Ị ga-echere ka m mara ma madam ọ ga-achị ịda mata onye dị ka gị by this time. Ị na-anụ ya? Kem jee kpọọ onye afọkwa gị mbọsị niile na Awụsa market ebe ị na-atọ ụta wọchị a. Iche ma mala ego dị ife a na-ele ya 300 nwoke mba mụ na je kpọlụ madam gị. Anụ ọfịa na-eweta m ọ n'ifọ madam gị na ọ na-ebe ebe na ife nwaanyị na-ebu n'aka Chineke Ewu ata m ego n'isi. mma makwa gị ụlọ. Jee kpọlụ madam gị. Nsogbu adịrị. Mmesu Ọnwụ ụkwụrụ ala si ehuri bi ya. No problem. Ị ga-anọrọ here ka m mara ọnwụ na ọ chọọ gị mee ka ma ọ chọọ gị ichiru ebe ị chara asụ. Banye now. nwoke mba mụ nọ ka m. Or what? Ibi ebe a. Banye. Kwefu mmekata ihe nna plan ọwa ọkụ ka m na-esi wee chụ gị ebe a. Mụwa. Madam gị na-achụ gị o ya eji ego wee chụ gị mana m na-eji ụlọ nsuo gị ya. Okay, Jebe. In fact, For what? Ibi ebe a. Mama ibi ebe a. Ụlọ ọchọ still ala ka ị na-asị nje. Okay, banye madam chọrọ ịhụ gị. Banye inside. Banye now. Mama kwachi gate ahụ. Every day, ị na-agba na-abịa here. Ibi ebe a. Ị ga-alalụ n'ilo. Rubbish here.
Okay, if I say my chop say na bem. Iya lanu ni lo. Okay, Simple, bomb brother. Bro, get it. I'm going to give me idea. Not from brother. For what? You won't call it. Tell first and last I can't hear anyhow. Nonsense. Ihe m na-awọta awọ. Ihe mere na robot ji wee na-akpọ ụdị agwa. Ọpọ ihe niile signal niile na-enye ya. Yet ọ ka nọ na-emekwara. That is why? Kedu ihe mere o ji na-emere m shakara? Amakwa m o. Ọ hụkwara m n'anya dị ka mmadụ mbụ. Mana isi shakara ya ogene. Ele isi shakara ya. Nke a gwụkwa m ike o. Nke a gwụ m ike. Ama m ihe robot mgbe ọbụla m nọ na-efe isi kpakakpaka ịmakwa onye anyị bụ ịmakwa onye anyị bụ. Ọ bụ na ofu ebe m nọ now, ihe ahụ dream ụmụ nwoke niile, ụmụ ikolobịa niile nọ n'ụwa. Ma na-eme anya ka m gwa gị. Ọchọmma, ife ego niile ị na-enye m, ọ ya nakwa gị n'iyi. Ọ ma na gị n'iyi. Robot ya ekweta natagharị gị. Emezina n'otu anọ. Ya ka m gwa gị. Enyi ya nkwu. Zero. Ịdịkwanụ sure na ọ ga-awọk. Na ma dị sure na ọ ga-awọk. Isikwanụ nkwu ogene. Ọ wọkụchago tinyechara. Hapụ ife ifu robot ihe ọ na-emekwa ebe n'iru gị ome leave my hand o mecha ụmụ amasị ọ na-eme. Ọ na-akwụkwa m na ọlụ ọfụgo na ịgbụkwa ụdị nwaanyị ya nọ asị. Ọ sị na ihe o ji emeli ya nwa ka ọ maa ka efukwa anya n'anya ọfụma. Onye ọ na-agwa m so ego ifukwa na ọ na-emekwa ihe ọ na-eme ma lụkwa na-awọ ka ọ na-awọ gị nwere ma akwụkwọ m ị na-etinyekwa alụ chọba wedding gown aya chọba wedding gown anọ m ya. Zero? Nwa Zero? ezigbo afọ m na Eke ikwuru atọla m iche o. Ọ kwesịrị ịtọ gị ọfụma. Ọ tọọla m iche o, ị ga-aghọta. Ahụrụ m ya n'anya nke ukwuu. Ọzịnụ shakara. Well, ihe i kwuru na aga m eme ya. Imenya. M ga-eme ya. O nwere ihe nsogbu ka m gwa gị. Nwaanyị a na mgbada obodo iri eji m ya 2000 nsị na mma ka ọ bụgodị 500. Ọ na-asọ gị mụmụ na-ayọka. Isi afọ mmadụ ayọrọ. Ngwa hapụ m ga-enye gị. Ee, achọrọ m ya. Ga-enye gị nye karịkwa gị. 200. Mma enye gị nye ịwa anụ mpam. Ị na-asị m 200 m nyetala gị obere ego mbụ. Ezigbo anụ mpam. Mba o. Ezigbo anụ mpam ka m. Siri, isi ọ sị na ọ hụrụ m n'anya. Na ka ị na-echetalụ m. Akọwakwa ọka ebe a nwa ejikwa tiye efukwa. Hey! Biko si nyenye mgbede biko before nchezọkwa ọnwụsịa.
Hey, you're welcome, my daughter. Sit down, my dear. Hey. Sit down. Okay. How are you? I'm fine, ma. I'm your mana. Thank you. Ma, Robert on there? Robert, Mom. Yes. He went for a meeting. Oh, Pugo? Yes. Oh, okay. You come. Oh, very you just manage it. I just manage it. Hey. Hey, Imano, Mom. Thank you. I'm your Mom. Thank you. I'm a pneumonia, right? Is that I'm Alice. Yes. Alice. Unye Paulinus. In case one helicopter crash. Oh, Mom. Came last year? Yes. Mom. Oh. They're good. I don't have any right now, but well, Mom, that's by the way. I came to see Robert. I'm surprised he's not home yet. He's not in my dear. Okay. He went for a meeting. Okay. Robert's not plan. We're planning something. We're planning on getting together. Eh? Yes. Hey. No, don't do that. Come on, water. No, I'm good. I don't really drink any hot water. Yeah. Okay, my dear. Okay, I'm supposed to actually be the one buying these things for you. I'm happy to hear that. I and Robert were planning on getting together, so I decided to come see him. I just came in. Okay, since he's not home yet, I'll be on my way. Okay, my dear. All right. In case he comes in, just tell him, Robert. You wanted even water? No, I'm good. Okay, my dear. Thank you very much. Thank you. Thank you, my dear. God bless you, my daughter. Thank you, ma'am. Oh, my dear. Just tell him Alice. I will, my dear. Yes. I will. Alice. Yes. I'm going to Mama. It's okay. It's alright. Please, when he comes back, tell him Alice came to look for him. Alice. Yes, Alice. I'll tell him. Thank you. Thank you. Have a good day. Bye. Bom, fica fazendo fogo aí, carregando fogo. E outro mate a draga. Yeah! Very beautiful young lady. Uma que é uma fé. Hey! Ochi no ya no neze. Onye o de ka atutu. Lekwe ha sim ndom lagi. Nwa ke ma frema, atum ndom lagi mama. Nwa we nweda. O nwere o se ya wo, o sa hu ya wo, o sa Alice. Alice. Ke di ya nwuru na ụgbọelu. Atum nwa ke ma frema ma fe. Hey! We any mama say. Go say biko. Okay, no one. Can you hear what say? What is wrong with you? Asonye kazi nka ya nwene echiche. So ebe ala mmadụ shiri gam na ebe ọ gara na oburu ihe bute gị sigi dọwara m gị na dọwa. Ọrụ bomb ka ebiri gị ihu gba gị na bomb dọwara m. Adịghị bomb ọ nwa m nwa ha mara na mma. Ekwu na ekwu ere ni kwukwe ni kwokwu mma. Ọ mma ka a ga-eri.
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.